unu egbughị egbu ka unu atụbiere ebe ahụ ọwụọ n'ike ọ dị ndụ na atụbi ya unu ee ndị be anyị bịakwanụ nụrụ naanị ji onu m ntị bịanụ ka unu ka mmadụ na-abụ ejidelu fa na ichie milion na-alụkọ ọrụ bịanụ ka unu ajụjụ ọnụ agbalụfa ka unu ifefa kọrọ na alụ na-emezikwanụ na nke ikpeazụ a bịakwanụ ka unu ka esi eweta ife wee na-aba na anya bụ otu nzuzo fa nọ na ya ma ka esi eji ọbara nkịta eme ife ma ndị anụnwa a na-anyabasị bidi n'onu ma ndị a na-ebi small start n'aka bife wee kwawa ife n'ime onunu ahụ bịanụ ka unu fụrụlizi mkpata afa ji emenya bụ ife n'ọkwa onye emechara ya nya onye agha abụrụzie alụsị sala ọkụ wee na-akpazi ike onwekwo na ọnwụ jọrọ njọ ka inyi mmadụ na ndụ ewere simenti wee techie onye ahụ ị na-etizi mkpu onweghị onye ya gbatalụghị ọsọ enyemaka wee nọrọ ebe ahụ wee nwụọ ei ebe anyị na-emezi ife ọjọọ dị iche iche ka e wee kpata ego unu afụrụ onye nke anụnwa mmeri foto na-eji oji olu mgbe onye ekwu okwu enwere m ike ikpuchi ihu ya mana ụnụ ya da anụ voice ya maka na onye nke ahụ akụpụghị esepụretela nwande na ahụ abidoche ka ahụ ya niile bụ sọ mmemme ya ka m ji wee mee foto ya o wee na-eji oji esi na mmadụ ya apụta onweghị chọpụ onweghị ife ọ na-arụ oge ọbụla o buru ego na-efe na ụkọ ego si n'onu n'otu nwanụ ahịa amanụ mmadụ ka fa na enyi na ndụ na-ele ahụ mmadụ na-egbu mmadụ na-aṅụ ọbara mmadụ ka esi enyi mmadụ na ndụ kpube ya okpu n'isi nyabasịcha ya bidi n'aka nyaba ya n'ọba biya small stout ka onye ahụ wee bụrụ alụsị na-efepụ efepụ na-efebata efebata asọrọ injin na-agbarata onye nke ọzọ mege wee kwụrụ ya awụrụ wee nwụnata ya ebe a unu ekechi ya akwa n'ọnụ bụ nna ọtara m ihe kwuru chizi azụ ya na-abata o bụ mmadụ o bụ dibọị oke keke si wee jide unu kedu ifu mgbe nwatakịrị ahụ eji ọ bụghị ya sọsọ ya kedu oke chelụ onweghị ọkara ya mana ka ihe na-eme oyigo nwaanyị eji kedu ihe na-eme ya mbụ n'eti ya ọ bụghị bịa gee ntị adaeji ụta ahụ eguzobe mmụọ wuti mmadụ ị na ebe ha oyigo nwaanyị ị ga-agwa ya eziokwu unu kpughere ya okpu n'isi ọkpụ unu akpughere ya kedu ife unu kpu nchi ya eze na mmụọ nchi ya echichi gbaa ya n'aka kedu ihe o meni ọ bụgo kwen ka o mewe gịnị unu egbughị egbu ka unu atụbiere ebe ahụ ọwụọ n'ike ọ dị ndụ na atụbi ya n'ọnọdụ anyị nọkịta na kedu ịchọ ka emee gị kedu ịchọ ka emee gị n'ọnọdụ anyị nọkịta na kedu ịchọ ka emee gị ịfụgo ihe niile imerụ ihe niile imerụ ka ọ dị mma kedu ịchọkwa nke emee gị ana m ajụ gị kedu ịchọ ka emee gị n'ọnọdụ anyị nọ ka ebe akwa iwere ego dị n'akaụntụ gị unu na-ebute ego ka iwe n'akaụntụ gị ego ọbara ego dị n'akaụntụ gị ego ole ka iwe iji ọshọn olu 100 ka esikwanụ akaụntụ ole ka iwe ofu akaụntụ mmadụ 15 ahụ na-abịa ebe a n'abalị chelụnụ mmadụ 15 ahụ na-abịa ebe a o si n'ụdị 15 ndụ 15 na-abịa ebe a and ijiche nọmba ha nwe WhatsApp group mana ọ dị n'ime foonu gị anụ oke ndị sekuriti unu n'ime WhatsApp group unu anụ ọkwa a na-alụrụ unu ọrụ a na-arụcharụ niile ọrụ ma ọrụ dapụta and unu na-akpọtara ya mmadụ kedu ife a na-eyi unu bifo na bilọngụ ekekwu nsi abilọngụ kedu ihe unu na-eme kọwara anyị so isi na-ewezughị 100,000 ya ka isi wee weta ego ị kwụrụ for how long ka isi evuru ya ihe na-alụ eda ka isi wee weta ego wee kwụọ ya wee bilọngụ mgbe bilọngụ ka ezi ego si na ebilọngụ go n'ebe anọ ihe ga-akpọcha eme gị initiation ọ ya ha bilọngụ ị ga-eteki otu ọbara ọya ọbara dị na-agbọ ọbara nkịta ka unu ji wee mee ya kedu ihe unu na-ekwu ego unu si wee na ego agidekwe ya na klọb a
nwa na wazụ ka ndị eri atụ egwu ka gịnị mee ka ndị eri atụ egwu na ọ bụ na emere ihe eji afọ ịgagide dozi ịga n'ebe ntị nwụọ tere ịchọ efu weta 1 million onye chief na the club weta 1 million 1 million kote ofu efu weta nnekwu egwu ya before ya ha pụọ kedu ebe ndị eri atụ egwu eri atụ egwu statue okay alụso eji wee du ndị okwu ikpe ilu Samba ma Yo mande club ndị banyị nwasị na that club. Ị ma na ịkpọtalụ mmadụ. Ana ịkpọtalụ mmadụ wee gbuo. Obi wee kaa gị. Onye ahụ ịkpọtara ego ka ọ ya gị na onye ịkpọtara ya. obi na amam ikpe ihe kakwa nego iji wee kpọtara ya mmadụ. Onye ahụ ịkpọtara mụgo nwa. Ọnụgodi. Agwa ka nwa ike fụtara. Wa dị ime. Ya mbọsị ịkpọtara ọya. Onye nọ n'ime pizza kịta. Ejidego ya na dị ejidego ya na ya ebe a. Na ya ebe a. Onye nara ya ebe a. Onye nara ya ebe a. Ha na-egbu ndị mmadụ. Ha na-egbu ndị mmadụ. Ibe n'ime ebe a, ozu ndị mmadụ juru ebe a. Ozu ndị mmadụ juru n'ime ebe a. Ozu ndị mmadụ juru n'ime ebe a. Egbugo ọtụtụ mmadụ. Ihe obere nwa ka eji ya, nwa obere nwata tinye. Ọ na-eji alụ ọrụ. Achị iji wee lụọ ọrụ. Achị iji wee lụọ ọrụ. Achị iji alụ ọrụ. Ya na n'ụmụ ọjọọ ụmụ mba ndị agụ eze agụ ndị Enugu steeti ka ihe a na-eme ofu ya bịa na ya ebe a onye bịa na metị ha na-egbu ndị mmadụ ha na-egbu ndị mmadụ Capture him very well. Don't video anybody. Just video him very well. You understand? So, meche ihe oyi ụwa m. Meche ihe niile. You understand? So, ihe foziri nụ ka ewe ike mere m ihe mmiri. So, and mgbe ụbọchị eke ka eji eme ya. So, now mụ na onwe m na-eche ka emechere m ihe niile. So, that now o nwere ihe a na-eguzo ebe a. You understand? So, mụ na onwe m amakwana ihe eji eguzo those things. Kama na ịma na onye bịara nụ ọhụrụ ozi ka a na-edi ya. So, asị m protect ya ebe a. Ko esi protect ya. You understand? ka afọ ya ka afọ ya ka afọ ya ka afọ ya kwa afọ ya kwa afọ ya kwa afọ ya chamba kwa afọ ya Chenika. So, na protect is ebe a. Ihu akwa ka m yi. Mechon, kero ya hibra na bago. Koye gwa koye di ya koye bi ya ka afọ ya ka afọ ya ka afọ ya Oye mere. koye di ya Oga, ke ba tumra na ba dem ko fi o. ka afọ ya Na ku bo ya. Na ku. Na mụ nere ebe a onye ọwụna bịara nụ na nsọ. na gị gbuo ya Ihe mmadụ ewe. Kedu onye na-akịta n'ụzọ kịta? N'ebe. N'ụzọ ebe a na. ebe ahụ paaki machine Ọ bụ akwa nwatakịrị n'ụkwụta. Ọlọgụ a. Amasịgbu na mechọ shut up. Gụwa akwa mmadụ n'ụkwụta kịta na. Ọ ga malachi ọbara, otu isi lachi ọbara malachi ya. Na ebe ahụ Isere hụrụ ya n'ilu. Isere hụrụ m. Ọ ga-esere hụrụ m. Eziokwu ka nche egwu. Ọ na-ahụbu m ebe a. Akwị na-ahụbu m ebe a. Akwị na-ahụbu m ebe a. Ana m ana ebe a 247. Ha dị abụọ. Afọ ofu ega ihe ahụ. Onye nke ọzọ bụ Chibụzọ. You understand? Oke na Chibụzọ. oke a bụ onye ebe Oke ahụ nwe ka duko onye ati nke duko onye oji. Ọ duko onye oji. Chibụzọ duko onye amatacha amụ ya. Mụ face ya yes mama ya. But ama m ebe a na-agụ. oke anụ anyị na-ekwu ọ na onye oji ka ọ bụ ọ na-eji machine lead bịa. ọ were alụ Nke na-egbu ogbu. Member gịnị?